Prọfesọ Chukwu na Soludo ga-eweta sọsọ ifeọma na Anambra, weta ifeọma na Igbo. Unu afụgo ka o si eme, unu afụgo ka mmemme a si wee gata, ma na-ebi anyị chafụ echife, ma na-eme ozugbo ka o wee nwee ike na ya n'ọrụ ka ọ banyegokwara ugbu a. Ndị anya n'ife o kwuru ebe a, o kwuru na ọ ga-akpatụ aka n'ife ga-arụ gọọmenti mee obodo ewee dị mma, ije akwụkwọ, ụlọ ọgwụ, na n'ime ka ndị obere mmadụ fụ n'ife na-eri. Onye ife dịkarịchara mkpa n'ọchịchị. Ọchịchị bụ gọọmenti, a na-ekwu gọọmenti, ife gọọmenti bụ na-eme bụ ị na-eme ka ife dịrị ndị obere mmadụ mma. Afụ ndị obere mmadụ na-ata na Naịjirịa dịrị nne. Ebe a ka ndị mmadụ na-achị achịchị ga-eje na-alụ ọrụ ka ndị mmadụ kwụsịnata ịta afụ fụ n'ife na-eli. Unu ọgwụ adị ụmụveje ụlọ akwụkwọ. O nwere ka ọsụsụ Igbo anwa ọzọ na nke a bụ nke anyị, ọ dị nke a bụ nke anyị, na-emenụ nke a na ncheta otu a ka ọ dị taa, echi na next generation. No, next at least 8 years. Okay, next 8 years. Yeah, 10 years. Kedu nwere olileanya gị n'ebe ọ nọ n'ọchịchị ya? Kedu ihe bụ olileanya gị? Ka m lọta gị ife mmelụ mgbe Obasanjo na-achị. Obasanjo jere ịbanye gọvanans wee fụ na eri ikpogo ego dị na coffers na akaụntụ wee gbalụjekwuru World Bank ka onye ihe experts ga-esoli advice ya na gọọmenti anwa na-abịabanye. Ibe ndị ọcha na World Bank gwara ya bụ, you don't need white skin to run Nigeria. Go back to your country. O nwere ndị anyị ga-suggest gị ịkpọlụfachi ya achị ifu na governance bụ easy. Ife ọbụla ọ ga-eme, ọ ga-eji magodo ma ndị na-eme ya bụ ife, ọ ga-eji wee mee ya ife na Anambra ma ọ bụ na Igbo wee pụba Nigeria. Ọ bụrụ kịta gọọmenti kwado ime ife ejebe Japan ma ụmụ anyị nọ n'Ọka na-alụ ya bụ ife. So o pụtara ya okwu akwado m ya nọ na nke ahụ. Ife anyị na-atụ anya n'aka gọvanọ nke batala ọfụma aga n'iru ezigbo ọlụ ọbụla ndị bugoli ụzọ lụọ logolo ka nyanwa gaa n'iru lụkwa nke makarịrị ya. Anyị na-atụkwa anya na Chineke agọzigie site n'ịkwadie ọlụọ ife dị iche iche wee nweta ikike nke ndị oyibo na-akpọ experience. He has the cognate administrative experience to deliver. Therefore, we are confident that he will perform. We are praying for him.